batago. Sa white le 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 le. Sa white ayomola. Sa white batago no bodo nyobola jikere kwa. Sa white alongola no bodo ngwanu jikere kwa. Sa white anyika wiwa onyobola jikere kwa. Sa white batago obanje gaba. Sa white eto siri kwado mbu abuye eto siri kwado mbu. Sa white onyobola jikere kwa o maka anyika wiwa. Sa white onyobola muranya maka white take over Sa white bu Igbo mano shikweshiyo. Sa white Igbo land mano shikweshiyo. Sa white adiga anu adiga tantiyata. Sa white choribo imo iga no na white. Sa white ichoribo nwunye mo iga no na white. Sa white iburu nne mo buru uncle iga no na white. Sa white ifumu no koruzo kwamu Mr. White. Sa white ihumu n'abalị kwamu Mr. White. Sa white ebe buli gurumo kwamu Mr. White. Sa white take over kwa. Nwanne m nwoke ọdọgbu ele ebe chọrọ ka m dowe oche mbute ebe adọghị gị n'elu ka m bịa doru gị n'elu n'ihe niile iyikọsị gwele ka m gwagoro gị si na ana m asọ ihe ọbụla wụkọla asọ ka ị ga-anọ na white mụ na gị enwedo mmekọ so ihe ọbụla ị bịara ikwu mma m gwara m fine na ị chọrọ ịhụ m I'm ready for you ihe ọbụla ị chọrọ ikwu nọrọ ebe ahụ na-ekwu ya ntị m ya oye ada eji ahụ ege ntị ọnwụ ntị ka na-eji ege ntị ngwa nsogbu adịghị kpụketa oche gị nso ka anyị nwee ike kpa nkata chọọ m ịdị na-eti mkpu nọ na vileji ka anyị nọ ka Chineke mkpoketa oche m nwere mkpara m akụwa gị isi mkpoketa oche bịa mee gị nna agwa gị dat n'ihe iyi na-asọ mgbe gị na-asị mkpokete nwoke m kwa ihe bịara si ebe a pụọ biko me nwere onwe m ngwa nsogbu adịghị mụ na nne gị kpara nkata banyere ihe anyị ga-eme banyere ọnọdụ gị ka ị nwee ike lụọ nwaanyị o chịba okwu n'ụlọ nna ka m nwee ike lụọ nwaanyị chịba okwu n'ụlọ ụkwụ ọnọ m n'ama mbụ no zam ụkwụ m ọwụsara n'ama bifọ ebe ike oge na nne ga-akpa na nkata gbagbagbagba ka ị nwee ike lụọ nwaanyị chịba okwu n'ụlọ gị lechaa dị mkpa ọma ha ka m nụ go to Bahama and ask of me gị garo na Bahama niile wu West Africa Nigeria Intercontinental go to United States of America go to England Bahama wu the center of excellency ebe ahụ ka m si bata ọ bụrụ na only the center of excellence n'ime the White House or ebe a mere m employ ebe ahụ ka m na-arụ ọrụ nwee employment nwee deployment then nwee appointment into the same place nọ nga ha na-arụ ndị ọcha ọrụ elecha ma anya dị mkpa ọma ha ka m nụ ya wụrụgo na mma m ndị color riot ndị ga-anọ together bịa họrọ m nwaanyị m ga-alụ ha ịkparịala m beyond measure you have insulted my personality Chineke nna eluigwe elu wee kekwa n'ọfịs ebe a ihe mebụ na biko ọ ga-amasị anyị ịnụ niile na-akọ nsogbu adịrọ anyị mekwa na-etinyere gị anya n'akpa ọcha ma ebe ọcha isi wee bata mana ihe na-emetụgodo anyị n'obi wu ka ị lụọ nwaanyị iburu ọzọ ụmụazị ndị ọgbọ ga-alụchakwala nwaanyị na vileji anyị ha jichakwa ụmụ n'aka o biko kwa Uncle Jike aga m alụ nwaanyị yes ụmụ ekpebigo na m ga-alụ nwaanyị maka ka mgbe m batara na vileji a since m gbara shiba ha ma bata otu a ka m na-aga hụje I've tried to walk around ka m mara ma enwere nwaanyị m ga-enweta that will suit my person ihe niile m hụ ga-awụ ndị jiri kọlọ gbara onwe ha Christmas epenti ihu epenti ọnụ everywhere do look different colors man I have problem with colors just like you akwa ịhụra na m gwara gị the other day so before ị na-eshi nga abịa ma ọ na-ịma na ị ga-abatakwa compound ọzọ you will learn how to change your white. In fact, I have a white for you. I have white slippers, I have white shirt, and I have white cap. At any time you must come here to see me. If you are not on white, you won't enter this compound. Bet me. Chere,
ụmụ nwaanyị niile nọ na vileji a ma ụmụ nwoke nọ na vileji a anyị na nwa bụkwa ndị ezinụlọ gị anyị ga-ekwu maka gị nwa lakpuru na white. Onye ọbụla must go white. That is the White House rule. Ma ewu ma ọkụkọ mama makpurugwere na white already gị na-akọ. Eluigwe na uwe kee n'ọfịs. Lekwanụ m echichi white kwa. Oh, Kim there. 500, 200. 100. Hey, custom is a was. Care about 250. What you glad? So, madam, you go 700. What am church? I make a child. I can give a church. What would my eye go? Madam, spaghetti or we go like an area. Sadan, an area 300. Sadan. 300. I want 200. I'm going to go up your quarter Ganya. And to be an oshi. Eh? It's 200. As Ruby and Ohi. As Ruby and Ohi, I don't want to do. Can area 300 naira. Sadan. You know, 200 naira. As Ruby and Oshi. As Ruby and Oshi, and you go and Yoshi. Give me a can't do. I thought I thought to get a what does it mean? What am I walking on? Kind. At a bit of what I go. Oh, no. Eh? Madam, oh my God, spaghetti keep waiting Bunina. Sadan, it's your limit here. Young Waka give walk. And I'm now to come on your soap. I want to come on your about to come who gave you. And a man on one. At a Bamuku gets at Yamuku. Tia, we get Zolinga. Get you to come and bond with Tiangunga. You wash it, Kuzonga. Oh, I hear what be a boy. I hear one coach. You were on no job. Hey, You were on no job. Not room get go like in a cross spaghetti. Here, them no, Mudia Kamusu. And I like his own Dikaga here. Ah, Ladana, one minute, Bobby, who are John Okotono. Eh? When I want like the mason that I give me here. And I just me. I'm not serious. I want to walk again. I want to. Eh? You want what I have a couple of clumps. One cook, or bakari ke jega ura ka shahidi na ka sho she aya ke chinye that better shop ma wana bago anu ba mo guys na maza anu mu kechi to ka man o wa to she no kechi oh abla ke kechi ma kwa shira kwa asini ani e bu kura ka bu sia o jike na shop ke choni amusu ya tike na oyo jo Josephine imagine mama musu o he wo ashare ha mu kechi to ka ma chide ke na to to kwa mi homa o tere ka crayfish na chat osu kamili akasha osu we good we panye be customer mo no we good so no ije ogwu ere ahia mi ke ije ogwu ere ahia iwuru ogwu ine jara ahia agba kushishe gya iwuru ogwu ine jara ahia agba kushishe gya Josephine imaja amere shikwago amere shikwago aja mo nte ama gbaga kwura gi film action film ge elekiri Emas no jada baga. Emas e wo mmadu patla maka. osu Patla maka onu jada tago. Onu jada tago di mahia patla maka. Onye la mi hem lady. Mi ke. Jogu elo na ro. Hey! Jogu anti. Josephine Maja. Na ma pala m gaka o. Abramaka.
Mama, who is she? Onye ka ọ bụ? Afia bụ nne nwa. O so na ofu nwata nwaanyị omume machasịrị mmadụ egwu na community anya. Nne gị? Nne nwa ọmalịcha afa. Nne nwa. Afia ahụ maka. Nne nwa gị. Ka a gụrụ gị. Ahụkwala m ebe ọ dọrọ. Ahụla m ebe osimiri uhie gị gbakọrọ. River Benue. Ele ahụ ya Red Sea. Ana na-azụ nwa ahụ na m ya nga ọ dọrọ. Ọ dị ka ha ma ihe ị ga-awụ in future. Ha ji na ụmụaka gụọ ọgụ nne nwa. Ya bịaghị n'obi gbakọrọ. Gịnị ka ị na-arụ? Emepere m ebe a na-aṅụ mmanya. Ebe a na-aṅụ mmanya. Ya bịa palọ. Ka ị mepere. Mepere ebe ị na-aṅụ mmanya, you smile, ị na-achị ọchị. Obiọma na-akpa gị na ị mepere ebe a na-aṅụ mmanya. Akpọ gị nne nwa masị one of the best, ọ wụ otu onye n'ime ndị nwere agwụgwọ ọma na village a. Ị nwere agwụgwọ ọma maka dọrọ otu a na-agbaje gị ụka. Emeje gị spa ibe nna gị. Onye nwere agwụgwọ ọma pịa ma o topụta otu atụtụrụ ya lụrụ ya. Ị nwere agwụgwọ ọma maka nọrọ sote were kọlọ penti onwe gị otu egwu were ore mbụ aga nwụje. Nwekwuru ihe na ndụ gị. Eyi nwede enyo na ya dị. Don't you have mirror? Gị lecha agba obiọma ha ka gị. Gịnị dọrọ gị n'afọ? Ị nwere fibroid? Gịnị ihe dọrọ gị n'afọ? A na-akpọ gị nne nwa. Ahụ n'ụzọ gwa gị sị gị na somebody that came back from Bahama chọrọ ịlụ gị. Gị kwado were penti la onwe gị la ndụ gị n'iyi. Gịnị ihe mere security himself ji hapụ gị isi ebe abata? Ọ maghị ụdị ndị na-abata ebe a. Sir White. Gbanye kenele onwe ya ugwu. Gbanyela onwe ya ugwu na ala dape. Negoro ọmarịcha nwata nwaanyị mkpọtali. Ọgbaje gị na skuul. O nwere aka ọ ga-eji wee zuo onwe ya lizuo onwe ya. Ọrụ aka ka onye lebala onwe ebe anyị ime ya ebe ọ nọ na ya. Ọ bụ na ọ bụrụ etu nsi wee nyele ya nke ị na-emedu mkpọtụ oyibo ọkwadoli ya asụ. Ị na-achọ ebe ọ gụdebe ọkweli ya asụ. Ọkwa ife ọ na-abụ isụlụ agbaga isụlụ gbada. Ọ gịnị do? Nne m biko ewe n'iwe ọ mụ kotele okwu a. Mụ kote nya bụ okwu. Na ọmarịcha nwa mkpọtali si n'isi wee lue naanị ọnụ mma. Na-akọ eli. A ga-agbapụle ya agbapụ. Agbalịsịna na ịdị apụala ị na-akpụ nwaanyị. Ọnwa nwaanyị ikpụnwụ. Ị na-eme mkpọtụ ebe nọ Bahama ebe ahụ ị nọ. Ọrụ ibe ị na-anụlụ nwaanyị si ebe a wadata ebe a. Onwe nke ịnụta. Ịma mmadụ ole gbara m titi na Bahama. Nne m ewe n'iwe. Sarafina Rihanna na Bahama gbara m titi for good 5 months. Shut your mouth. Queen Elizabeth ga ajụrụ ajụjụ na Bahama ihe m na ya gara. Biko mechike n'ọnụ akpalizina mmadụ bụrụ onye mmadụ bịara n'ebe a ọnụ ya eyela ọya. Mama, gwakwa ya maka na ọ kparigo m ọfụma ebe a. Gwakwa ya maka na ọ kparigo m ọfụma ebe ahụ. Nụnụ onye mbe nnọọ ka mbanyere ya aka ka mbịa hazie ndụ maka na nego m ya fụ na ndị ọ gwụrụ agwụ. Ka isi malụ. Mama na gịnị na eri ọ nata ụbọchị adabara. Nwezi ofe n'ime cha. Iru moto jileju mmadụ anọrọ ya. Gbayalụ. Ifuna n'okwu akpụ n'ọnụ. Ịhụ na ụdị mmadụ ị kpatara. Nkwụtọ na-agbọ ka mmiri ọkụ. Njin ọka. Ndị nwe ịgbọrọ ka mmiri ọkụ. Ndụ maka iji bra were ele ahịa gedolo chekalata ndụ gị for your mind na ndụ gị nọ together. Ịma ihe fitiri gị gị too ndị a na-adị kole ndị a na-atụtụ ahịa ndị kom ndị gị na ha fitiri. Somebody that have crossed the Red Sea with my foot. I have crossed the Bahama Triangle. Bermuda Triangle. I live inside the sea for complete 3 years without coming out. Bichani memory putakwa kwuru chi ndị ọcha na-akụrụ m aka. Ka ijire gị chọọ na onye ị ga-akpọtara m ya wụ nkịrịnka ekete kara nka na-ehi mmiri nni nwa ara na-azụ obodo. Hey! Mama, you have no shame. This is the worst you have done so far. You go hear about me. That I came back from the White House. If you must come to my house, you will dress the way I dress. So that I can address you the way you appear. Nna chalukwa. Mkpọtụ ị na-eme kịta. Mkpọtụ ị na-eme ịchọ ka o yili white. Eyiligo m white. Ọrụ maka na mụ na ya kpagidele na nkata wee yibe white. Etu ọrụ ịnabatazi anya i wee mekwa anya wee yibe white. Ọrụ ka esi eme mana ifuru na mmadụ ala agba ya ozigbo. Emeli inye eme gbọ nna. Ọ bụkwa na emeli inye eme si ndị ji fara anyị. Ndị a ji rai biko. Nne m biko gba ya lokene na ọmụnwa.
Ezu uwe ọcha kwanyere onwe gị ugwu bụkwa n'iro ka ije jụọ ndị mmadụ esemo jekwa jụọ esemo kwanyere onwe gị ugwu ọkwa n'iro ka a ga-aga iju ese gị bikọs ị na-agba n'iro. Nne ịma na nwa m nwoke Sawit onye na-amarị ya Sawit achọrọ m ka ọ nụọ nwunye akwa ezigbo ihe ọmaka ka mụ nwa chebere maka ịnụ nwunye ya n'ụwa onye izi gbatara n'obi bụ nke nwa ama m na ị ga na-eche kedụzikwa mama biko ịmụma na-achọ ka ị mara ihe nge mụnwa bụ Nkechi ime afịa anwụ ifeọmị maka ndị si obodo oyibo si eme afụchabe ndị bụ ụmụ nwaanyị chapụrụ achapụ onye dịka m hie mbanana ha menetada anyị ebe a m nọ ekwuzina etu a nwata nwaanyị ka ị bụ nwata nwaanyị ekwesịrị ịneda onwe ya anya ị na-eneda onwe ya anya ka ezi ịmara na idolu nwa arụ anyị wee na-akwago onwe gị ife a na-aga enedasikwana onwe ya anya na ilulu ife ji nwata nwaanyị eme enede na onwe ya anya na maka ya ọ dị mma ọgụgụ si eme m n'obi ma anụ m nwa gị nwoke ọmakwa na ibiwara ụdị ije ọ bụ iwu bụ na ọ ga-ama na m bịaba ọ bụrụ iwu bụ na ọ ga-ama na m bịaba maka ofu okwu a mkpụ n'ọnụ ha mpatacha otu anya na-adị ha n'elu ụdị ndị si obodo oyibo ụdị ndị ha na-achọ ya ka ndị jụọ ma makwa na ịbịawara o nwere aka na nka o nwere aka na ya ife njisi na o nwere aka bụ na mmụ chọọ ka ọ nụọ nwunye ma ọ ga-achọtakwuli nwunye ọ ga-anụ ọ bụ na ọ chọrọ ịnụ nwunye nọ nke ọ ga-enwe aka n'obodo oyibo ka ọ ga-anụ ya bụ nwunye kpọlị ya wee bata ma nke a bụ na ọ kpọrọ nwata nwaanyị wee bata nya mụ ka ọ dị ịlụ itinye anya na mmiri wee sị na onye ọ ga-anụ ọma nụọ ya ị na-aghọta ya bụ ọ ga-asọkwa ma ịgwa m oge ị ga-abịa mgbe nwere ịchọ ka m bịa ịkwadote chọ ka m bịa mee ka mmadụ ga-abịa ị ga-abịa nye onwere ka ị ga-esi gwa m sị m na ọ ga-enwe ike ịbịa ka anyị wee kwado oli m ga-aga ahịa echi onye ma echi onye mụ onye onye mụ onye onye ka na-achọ afụrụ gị onye ka ịbụ achọrọ m ịfụ onye ma echi nna m onwede emechi n'ụlọ ahụ ọsọ chukwu ma echi onwere emechi n'ụlọ abụzi m ụmụazị ama m ebe m bịa na achọrọ m ịfụ enyi nwoke a na-akpọ onye ma echi ebe abụbe ya nsị na onwe ha eme echi n'ụlọ ọsị m na ebe abụ inwe ike ije na dọra kọmpanị nwekwa na ebe inwe ike ịfụ onye eme ebe nke ụzọ ka ime isi nna m nwere eme echi n'ụlọ nwede ebe ka ị naba oke echetego m a sị na ọ na-azazi Sawit enyi nwoke o jere obodo oyibo na ịma onye na-ekwu ebe a enyi gị nwoke Sawit ezigbote enyi nwoke ka nkọrọ gị ọ mụrụ ya na-eje na ọfịa amandụgba ga anyị nshi bifo mechazie gabazie obodo oyibo nna m iwekwana go Sawit bụ enyi gị nwoke iyi blu na okpuru edo ka ndị na-akụ nsị esi na Sawit bụ enyi gị nwoke ezigbote enyi nwoke onye ọbụla bụ enyi nwoke Sawit kwesị mana Sawit ikwesị iyi white wee bịa fụ Sawit ifu dị ka ndị tapụkwa na egwuregwu ka ị na-egwu ya na-egwu egwu biko pụta n'ụzọ ka m gaa wepụcha ịgwaratụ bịa gịchi ime ọmaka mgba gị nkịtị imerụ ọrụ ime ebe a ọmaka mgba gị nkịtị ka ije eme otu a adọdị shọn ịbụ onye obodo maka afụnụbe m iru ga ejobi na egwu ada atụ gị tinye ebe a ihe mgbagụkwụ ga-agba gị ya egwu ada atụ ngwanụ otu kwesị igwe ada atụ ichichu m n'ọrụ ichichu m n'ọrụ kacha ige nkwa gị ọka
Jot. Ina achọ na-eme echi. Anụmanụ. Kpọtara m ọga m n'ụla. Chọgbu onwe onye eme echi. Ọrụ nka nna amaneja. Achọ na-eme echi. Iburu achọ na-eme echi. Nweta ya bọọlụ. aha gọkwana gịnị? aha Nwokechi tọrọ ka mma. Ka gịnị tọrọ mere gịnị? Nkechi tọrọ ka mma. Ị akara ịchọkwa n'ezigbo aha baa gị nke bụ Nkechi tọrọ ka mma. Ihe awa aha ndị ochie, ụmụ ruru aha ndị ihe awa aha ndị 1940 something. Ị nwekwara ike kpọbiri ya akpọbiri Nkechi maọkwanụ nke. Ugbu a ka ị bịara nke at least ọ datụkwa n'ụda dịka aha ndị anyị na-anụ na White House ebe m si bata. Egba Nkechi tọrọ ka mma ihe onye ndị ọcha ga-edeli ihe ide ya na kọmputa eji ga-ero otu ero ịghọtago. Nọ mma gị gwara m si ishi eshilo na-agwa ha ga-akwa ile ma anyị ga-ama na awụdụ m onye ebe ahawu m onye ebe mana awụghị m onye ebe ya wee shi m eshi osisi awụdụkwa osisi nkịtị. Eshi m obodo a na-akpọ Bahama. Awụ m otu onye n'ime ndị na-arụ ọrụ na White House na Bahama. Gị bịarute na Bahama ma ụdị big board ndị a na-esecha ndị mmadụ ka ụzọ onye na-agba na-aga n'ụzọ gị hụ ebe esechara isi ndị mmadụ. Enwedu big board nọ na Bahama isi m na-anọdụ m. A ga-ese m arụbeghị big board ahụ. Asị nwe anwụ nne m ị kwesịrị ịnwụ for me because ihe nwụgoro for me karịrị akarị. Gị bata na Bahama a na-enye news na TV. Any headline a ga-eji ebido nye news a ga-ebu ụzọ kpọọ Sir White of Africa, Sir White of Nigeria, Sir White of Biafra. Akpọgodu m aha tupu news a na-enwe isi a ga-akpọ m aha news ahụ ga-ada aja mme ahụ m ọkpịrịkpọ mmadụ nnọọ ị ga-awụ m because kariterias anyị abụrụ otu. Ebe m gagoro ịma nga nwe ya agafego m iyi n'asa agafe agụ n'asa ka kwụrụkwachi m. Onye ndị ọcha niile lechara anya chie m Sir White of the White House. Enwere m dignitary. I am a dignified personality. So can go around and say it. Tell people about me. One day mmadụ ihe gbasara m. No. I know. Yes. Na-atụfughị oge biko gịnị ka ị na-eme dịka kedu ihe ị na-arụ? Isi m ọsọ. Asị m kedu ihe ị na-arụ? Mma gị ma ihe m na-arụ. Mba. Akpọrọ mama ahụ. Nwere ihe gbasara mma m n'okwu a. Mma m wu a liability of her own. Yes. Ọ nọrọ n'onwe ya. Ihe ọbụla gbasara mma m onye ọbụla ga-aza aha ya n'isi. Hapụ mma m in this matter. So ọ bụrụ na ị chọrọ ịgwa m ihe ị na-arụ gị ime ha ọnụ degbuo onwe ahụ ala gwa m ihe ị na-arụ ka m nụ. Mgbe ihe m na-arụ nte n'okoto eji m ama awa nte n'okoto ote nchacha mbịabịa bụrụ enyo mbịabịa ka pensụl m kọrọ mpi nkọrọcha mpi mbịabịa rụzie ọnụ jogbuo ya maka mma like ịkala band azụ jogbuchazie nke kakwanụ mkpa mbịabịa te nwa pankeki nte pankeki ahụ dị mkpa ma ọwụọ ya m lo wọshọp achọdụ m ịkọla band azụ ha mgbe m techara ihe niile a akwa aka ọrụ m techa ihe niile a mbịa buru akpa m mbịa pụwa mgbe m gawa ahịa aka ọrụ m wee ere m aja n'ime aja. She's a business tycoon. Business what? Tycoon. Ha! Mama biko wepụgo ọnụ ihe ọla gbasara business tycoon ewetara ebe ụdị mmadụ ahụ otu a nkịrịka mmadụ a na-ekwu business tycoon onwe ndị ọ ga-agụ gị kpọta aha hotel their name and ring bell all over the world. Ihe mmadụ dị ka Ojukwu
Ojukwu of the Uganda, Ojukwu Biafra ịma maka ya. Odumegwu Ojukwu, nwanne anyị nwoke ya. Ọ ndị ahụ ndị business cycle, lekwuru Sam Loko efe. Le ahịa, le mụ na obi ekwe ha. Ndị ahụ ndị ị ga-awụ, gị mention all their name asị Tupac. Lekwe Tupac. Lekwe ele ahịa, Bob Anosi ike ha. Ndị ahụ ndị ọ ga-awụ, gị kpọọ like this. I say na these people are business tycoon. Capital Oil. You can sound. Ndị ahụ business tycoon. Lekwe na akụ na-ebu aja. Ndị Platinum Investment Nigerian Business Tycoon. Ndị ahụ ndị ọ ga-agị kpọọ ha business tycoon. Aha abanye. Eje nkere nka mmadụ otu asị m na business tycoon. Bịa nwoke mbutu kene. Dolu nwa arụ anị. Ọ gịnị? Nwata ka m kpọtara ya ebe a na-akọ ka mmụọ na-adatara ego. Ịkọlọgbaga agbaga ịkọlọgbada agbada. Nne m biko na-agụ ya ife ị na-agụ ya. Anyway, ebe isielu ọnwụ sọtụkwa n'ime tycoon ahụ ka ị nọ. Ịnọcha ịlawagatarawa nkume because ihe m hụrụ n'ihe wụ just a business ta nkume ya ndị na-ata okwute. Enwedị tycoon nọ na ndụ gị. And wait a minute. Ọ bụ onye security m agwa ha gị maka otu isi igiribe. Ọ gwa ha gị ihe gbasara maka White House rules. Mgbe m rutere na entrance ebe mmenye ọda sị ha m batawa m. Ọ mụ nyela ọda. Anyway, ahapụla gị taa. Echi agada ahapụ gị. Ma ọkwa na ị ga na-abịa ebe ị ga na-abịakwa ebe a. Ọ bụrụ na ị ga na-abatakwa na this compound, you must observe the White House rules that it must be white if you want to be my friend. Ọ bụrụ na ị chọrọ ịbụ enyi m, ị ga-adị ọcha. I will take my leave because I am busy. I'm busy n'ime. Gị mere agbo with my mother. Makwa ịhụle ya. Agwara m gị ihe agwa mgbe ị bịara n'ụlọ bịakwuo okwu alụkwara ji alụghị. Aha m nkịtị m kpọrọ akpọ ka ahụ pụrụ ụka. Nkwu aka ọrụ ma ọ bụ ihe ojii nwe aka ọrụ nkwu aka ọrụ m. Ya dịka ya kọọ m ihe. Elechabeghị anya ndị nọ n'elu Okechi tọrọ ka mma onye ọ ga-abịaba elebe anya n'ihu. Okechi tọrọ ka mma n'aha dị ka asụ. Nwaanyị nọ n'ime ajị eshighị akpa akị onye ọ ga-abịaba elewe. Asị m butue rapụ etu o si wee gwa ya okwu. Ife dị n'ime bụ na achọrọ ebe nke unu na-abụ nọkọlị ya unu anọgo anị unu nchọka unu nọ etu ọnụ nọgolo anị ọfụgoyi. Ife ncherebe bụ ka ọfụgoyi. Leave every other thing to me. Ị na-anụ? Rapụlụ m ife niile. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.